according to their deeds on earth. Child of God, what will be your reward on that day? Is it everlasting joy in heaven, or everlasting torments in hell? Answer this question yourself. Onye nwanyị na-abịa iwere ụwa dị ka ihe ubi, n'ihi na oge ahụ akara aka dịwo nso. Onye nwanyị na-abịa iwere ụwa dị ka ihe ubi, onye ukwu na onye nta dịkwa njikere. Onye nwanyị na-abịa iwere ụwa dị ka ihe ubi, n'ihi na oge ahụ akara aka dịwo nso. Onye nwanyị na-abịa iwere ụwa dị ka ihe ubi, onye ukwu na onye nta dịkwa njikere. Dịkwa njikere, dịkwa njikere, dịkwa njikere, dịkwa njikere. Onye nwanyị na-abịa iwere ụwa dị ka ihe ubi, onye ukwu na onye nta dịkwa njikere. Dịkwa njikere, dịkwa njikere, dịkwa njikere, dịkwa njikere. Onye nwanyị na-abịa iwere ụwa dị ka ihe ubi, onye ukwu na onye nta dịkwa njikere. Ọtụtụ mmadụ asịwo Jizọs Kraịst anọwodu, ma ọ ka na-abịa ka ọ bụ okwefu. Ọ gwara ndị nna nna ha atọ na-abịa ọzọ, ebe ahụ ọ dịghị onye hụrụ ya. Gị onye na-asị Jizọs Kraịst anọwodu, ịdị njikere, obi ụwa iso ya laa. Onye na onye dị njikere isoro Kraịst, naanị ndidi ka ọ na-enwere ụmụ mmadụ. Ọ ga-adị egwu mgbe ikpe ga-amalite na nzukọ Kraịst, n'ebe ịchụ aja, n'ebe kachasị nsọ. Ọ bụ eziokwu na ikpe ga-amalite na nzukọ Kraịst. O juru m anya ihe ga-abụ n'ọdụ ndị mmehie. Gị onye dị ndụ bilie gbọsọ ndụ gị ugbu a, ka ị ghara ịgwa asị na makwara. Nwanne m, Dịkwa njikere, dịkwa njikere, dịkwa njikere. Ekwekwala Dịkwa njikere. onye ọbụla lee Onye nwanyị na na-abịa nwunye iwere eze ụwa gị. dị ka ihe ubi, onye ukwu na onye nta dịkwa njikere. ọ na-abịa ọsọ ọsọ. Dịkwa njikere, dịkwa njikere, Eze na-abịa ọsọ ọsọ. dịkwa njikere, dịkwa njikere. Onye nwanyị na-abịa iwere ụwa dị ka ihe ubi, onye ukwu na onye nta dịkwa njikere. Ọ dịghị ebe ọzọ ndụ dị n'elu ụwa ma ọ bụghị na Jizọs onye nwụrụ